Chineke mo iwe ga-atụ onye ka m gasị n'oyiri gị onye onweghị onye ọwụwe onye ka m gasị n'oyiri gị Chineke mo iwe ga-atụ. Who shall I liken unto thee? No one, no one. Who shall I liken unto thee? No one is like you. Onye ka m gasị n'oyiri gị? Oh yeah, oh yeah. Onye ka m gasị n'oyiri gị? Chineke mo iwe ga-atụ eze mo iwe ga-atụ iwe go yiri chacha onye ka m gasị n'oyiri gị onweghị onye bụ onweghị onye bụ onye ka m gasị n'oyiri gị Chineke mo iwe ga-atụ onye na-eme mma onye na-agwọ ọrịa onye na-abịa ọzọ iwe ga-atụ ọdọ mmiri Besaida dị nwanyị sibe aka mkpu na-eche m iwe ga-atụ iwe go yiri chacha iwe ga-atụ Chineke m iwe ga-atụ onye ka m gasị n'oyiri gị onye ka m gasị n'oyiri gị Chineke mo iwe ga-atụ. Oh, thank you, Jesus.